Ụnyaahụ onye Igbo bịa na my timeline ebe m na-akọwa na onye Igbo ịchị Nigeria ga-adịkwa mma mana ọ dịghọ feasible because na ndị nwe Nigeria ọnọghọ na agenda fa, to them ọnọghọ on the table. So na ife karị ndị Igbo mma ịchịkọ onwe ha, anyị edozie ọnọdụ anyị Nigerians wee take ya serious. Nwata nwoke akwụkwọ enyi m nwoke bịawụrụ nwanne m nwoke because onye Igbo ọbụla mụ na ya bụ nwanne, wee bịa sị na ihe a na-ajụ owu etu omenala ya esi mee ka ndị Igbo nwee a good economy. O nwekwara ụfọdụ ife ndị ọzọ o kwuru adụọdịrị mma ikwu ekwu maka anyị hapụ ndị nke ahụ ka ha nyawụrụ anwụbe n'abalị. So wee chemie nya bụ ife ime, wee nye m idea the extent of the depth of onunu ndị Igbo dakpu na ya. Onye Igbo na-ajụ etu omenala ya esi mee ka Igbo economy dị robust. O doo m anya na ife izi m ga-akọwagodo kedu ife bụ omenala. Omenala bụ etu ndị Igbo si ebi, ife ndị Igbo na-eme, etu ndị Igbo si ebi ndụ ha, etu ndị Igbo si efe Chukwu, etu ndị Igbo si mmekọ with mmadụ ibe ha, etu isi nụ nwaanyị, ọmụgwọ imere eme, ikupụta Chineke nwa, etu esi dee ikwu n'ala ma oge uzuo. Ife niile anọ n'ime omenala. Even ka anyị si eme biznes, ọkwụ omenala na-agwa anyị na-etu a ka anyị esi mee. So mana nwanne anyị nwoke a, from questions ya na ife ndị ọzọ o kwuru, ọmadụ nọ ife ndị a ife wusi omenala anọnya ka ndị wee si na mma atụ ihe nya bụ okwu ọnụ, tụịkwana ya n'ụzọ anyị esi na ya wee mụta ife. Ndị Igbo, ife na-ejikọ mba ọnụ ọ bụrụ na anyị nwa omenala ka anyị akpụ ọnụ n'oyibo, our culture, ya Igbo culture ka anyị akpọ ya n'oyibo. Nya bụ ife na-eme ka mba wụrụ otu. M eji mba ndị ọzọ wee maatụ ka anyị wee ghọta ihe na-aga. Ọkwịfụ Catholic Church anyị na-ene anya taa, onye Catholic si Rome na onye Catholic si Sokoto, Matthew Hassan Kuka na Pope ahụ onye Argentina, in some ways ofu mba ka ha si, maka Catholic culture jikọrọ ha ọnụ. Ha na-erikọ na aṅụkọ, ha rikọ na ihe a na-akpọ Holy Communion, ṅụọ wine ahụ, so ha bụrụgo ofu. Ọ ife ahụ ihe omenala na-emere anyị, etu a ka omenala si achịkọ anyị oge anyị na-eme. O nwere emume anyị na-eme ofu ugboro n'ahụ a na-akpọ ịlọ mmụọ. Ka esi eme ịlọ mmụọ ahụ, onye ọbụla wụ onye isi ngwuru, ọbụla oyibo anyị akpọ head of family, ọ ga-eme announcement mgbe a ga-eme ịlọ mmụọ. Ụbọchị ahụ a ga-eme ịlọ mmụọ ruo, ada niile nụpụrụ di ya kpọrọ ụmụ ha na-anata. Ụmụ ya niile ya abịakwu. Onye na-abịa ọ ya eji something. Ọ bụrụ onye nwere nnukwu ego, ọ kpụrụ ego. Ọ bụrụ onye enweghị nnukwu ego, ọ nwụrụ ọkụkọ, jiri ji one ma one, awaị ka a na-esi. Egbu ọkụkọ niile ahụ wee sie awaị,
okenye ahụ ya ada ekuru nri ahụ na-enye onye ọbụla ekuru nri ahụ na-enye onye ọbụla. Onwedo onye ya atụ egwu, onweghị onye eji nsi n'aka, onweghị onye eji aja n'aka wee bịa maka ịkpa nsị ya esoro ihe nri. Moreover, na ebe obodo kwetara si na ife a ka a ya eme, onye nupụ isi o tinye isi ya. Ha mekọrọcha ihe, ha rikọrọcha aṅụcha, ha exchange gifts ha ji, family ha wurukwa otu. This feast, ihe anyị nwewe Igbo na-akpọ ewe ịlọ mmụọ. Igbo ajụ ka m na-ajụ, family si etu a refresh unity ha, ha ma nga nọ n'ihu. Ọnwụ na o nwere otu onye n'ime ha wee nọsịn, emechaa ihe ahụ, o wee kpọọ otu Okeke si ya na ya nụkwa Nneka nọ n'ụlọ. Ife dịka izuụka na-abụọ na-abịa bịarị na Nnewi ka iso na-arụ ọrụ na nke anyị. Yet mmadụ na-ajụ m ka omenala ya esi mee ka Igbo economy dị robust. Ịnọsị mee nwa ahụ tinye ka ọ gbaa bọị 7 years, ọ bụrụ Igbo economy na-eku n'ihe. Ọnwụ na omenala adịghọ, ọkịta omenala adịghọzi, mmadụ one n'ime anyị na-ejewe ike ụmụ ha di gwa nwanne ha ofu nna ofu nna. Ndị niile mgba ngwedo nke na-agwa m, ịchọba ike nwa gị di, onye gị na ya ṅụrụ ofu ara, izobere ya maka mgbachu. Ụbọchị ihe ekekwana ya di ahụ, mmanya ihe enye ya ọ da aṅụ ya. Nke a bụ ihe na-eme oge omenala adịghọzi. So my question bụ, etu anyị si gbasasịa ka mkpụrụ ụkpaka kemgbe omenala ji pụzie asị ihe na-achịkọ anyị, ka ihe ebute dị ime ọfụma ahụ, ka ihe ebute dị Igbo robust economy ya, ihe ebute usoro udo ma Peter Obi ije na microphone na-ekwu China asịkwa ya China asịghị ya, Indonesia asịkwa ya Indonesia asịghị ya. Na ya ebute economy ịdụ mma. Mbanụ, ife ya ebute economy ịdụ mma ọwụgodu Igbo iwe otu. Ndị ọcha si na onweghị ihe anyị pastara, si na ha fọdụ onye agụụ na-agụ n'ala Igbo, oge enweghị crude oil, oge enweghị any sort of revenue si Abuja abịa. Ife bute na enweghị onye agụụ na-agụ onwu, na omenala mere na onye rie onye bi nwanne, na omenala mere na onye Igbo ọbụla ya eketa na ebe ọ ya akọghị nri. Mụ na ofu onye dị nnukwu, mụ na ofu onye ihe ọ na-arụta ahụ ịsavụ ndị Igbo, Nz'r Remy Ilona na-akpa nkata today. Mgbe esi ya na dọkịta ka ịwụ na ma abụghị ogbu ebunu ka ịwụ, ọ lọya ka m wụ, wuru ode akwụkwọ, wuru skọla, wuru resacha, mana m abụrụ dọkịta. Stres ọ na-egbu mmadụ. Mgbe ya agwakwa m na m amedu medicine, ọ sị na o nweghị ihe kacha egbu mmadụ karịa stres. Nsị ya na ịma na Chukwu nyere nna nna anyị ha ife anyị eji gbanahụ stres, ọsị nke dị fọwụ. Nsị ya na onye ọbụla solve problem of food na stres ya adụ reduced, ọsị m na eziokwu na 60% of the stress anana. Ịma na omenala nyere onye Igbo ọbụla ana. Ofu onye na-asa abụkwa ndị Igbo a na-akpọ Nz'r Remy Ilona Chibuọgwụ, o ji ekwukata okwu nnyaa akpata oyi na-ama m na-ekenekwa Chineke na ọ na-ewepụta ndị ya azọ ndị Igbo ndụ. Nz'r Remy Ononaeke medical doctor si na the problem of food do solved na 60% of the stress apụọ na ihe kpatakwa onye Igbo ji wee ju mọshụarị wụ na onwezi majority adụọzi sure if I eri next week. But omenala thousands of years ago fụrụ ihe a si na onye ọbụla ya enwe ana, ị naghị ana eru 18 years atụ ọrụ nke a aka si na ana obigo, ị nwezi ego ọbụla, mana ị nwere ike ije were mkpụrụ ọka gaa na 6 months ọka apụta, ị na-atakwazida ọka. Mbaba n'ime subject a,
vidio a eru 20 minutes. Igbo wee wepụtakwanụ time si kedu ihe nwe omenala ati ya anya. Naijiria ya abịasị Igbo bịanụ chịba anyị. Ihe kpatara na Naijiria achọrọ ka Igbo chịa ha ahụ nọ na Naijiria na-ene ndị Igbo anya the same thing ka ha na-afụ. Naijiria na-ene ndị Igbo anya the same disorganization, the same ịna n'iyi, the same adịghị serious ka ha na-afụ. Oge Igbo bụ Igbo. Ka m ghara ịgaba n'iru mana mkpụrụ okwu na-abụ ka m ga-eji wee bi okwu a. Enyi m nwoke biri n'obodo a na-akpọ Namu si na ndị Namu na-abịa agwa ndị Igbo na na-abịa n'ọfịa anyị n'ubi nke anyị wee na-ewepụ ihe dị ụnụ n'ahụ ka ezi ha na-eri ya. Maka ndị nkịtị Igbo na-eri dị so superior. Ndị ọcha kpọrọ ndị Igbo asị mana ndị ọcha nọ ndị Igbo mere ka Nigerians mara na a na-eri akwụkwọ nri eri. O nwere part of Nigeria ha na-akpọ ndị Igbo ebe ahụ grass eaters. Omenala gwa ha na ha eri vegetable. Ụnụ mana o nwere ndị a na-akpọ ndị ofe mmanụ. So onye amaghị onye we onye na-asị ya onye a. Onye Igbo mara ife we omenala, onye Igbo anachiga na omenala revive o si n'afụfụ pụọ. Kwụsị ịgbasasị ụwa niile arụ n'ọsọ Eliza. Eme hustling. Anọ na exile. Eche na exile amaka. Ọwụ na ma etibeghị mkpu omenala tibe mkpu. Omenala defenders tibe mkpu. Ndị Igbo na-eche na Igbo sasị in all parts of the world wee ezigbo ife. Ndị ọzọ eji emazi ndị Jew na ha nọ n'ụwa, mba niile nọ n'ụwa, mana every Saturday na ndị Jew na-ekpe ekpere na synagogue na-asị Chukwu ka exile a bie. Maka ife Chineke ji wee sị na onye ọbụla si n'Israel kpọrọ ya asị, kpọrọ omenala asị na ọ ya aga exile wụ. Ọ sị na ọ ga exile ị wụrụ minority emegbuo ka i wee cheta ya. But ọkwụ mmanụ bido tọba ndị Igbo ụtọ. Ndị Igbo ji ekwu okwu na ebe ọbụla i jere ịfụrụ ndị Igbo gị naba. Ife kpatara o ji dịzi igbu agwọ nọ na-abịa ofu. Agwọ niile nọ n'ụwa nọrọ ofu ebe nuclear weapon agha erudo ha nso. So ijewe exile ike onwe gị mkpirisi a na-atụtụ one after the other na-egbu. Chukwu daalụ. Ọ bụ ọzọ sọsọ m na-ekwu okwu omenala today na Igbo ya a survive. Daalụ m.